I take 5 minutes and you make sure in case somebody can start it again, you will tell me how to go see ya. Man, doesn't just. When your mind won't be making a make now what is it?
ụwa mara pụrụ ịta ya. Eziokwu chọ mma na-achọ mmadụ ya na mmadụ nkịtị. Ibi na ụmụ Igbo na ndị ashawo ya na mmadụ nkịtị. Ka ọ bụkwa nza ya ahụ bụ obere okwu. Ka ọ bụkwa nza ya ahụ bụ obere okwu. Nza zaza tulemi ibu ụmụnnejo. Ihe a bụ ọnụnụ ọka na bịa ya asa nwa ọmalịcha nwa. Ọ dị ka gị na your brothers wepụta ịbịa nwa nwa gị. Your brother kwa your fiancé. Ọ gaghị fegidere ya aka ka ife ebe ọnụ. Fere ya aka. I'm jealous already. Asama wanyama. Asama. Ọgbakwa wedding ring. Asama. Echikele echichi. Asama. Ihe abụkwa obele nwa. Asama. Onye wedele nwa. Asama. Onye ji ewede obele nwa. Ị chọkwa ka ndị mmadụ tabi nata obele. Asama wanyama. Asama. Asama. Ewaji wego. Asama. Catch them young. Asama. Nke a bụ catch them young. Asama. Before olu 30 years. Asama. Ọ ga-amụsị n'ụmụ. Asama. Ọ na-echezi 40. Asama. Ọ na-achite na agbọghọ. Asama. Iji ụmụ ode. Asama. Ama m na-enwugo sọ ịbụọ. Ọkwa sọ ịbụọ. Sebo. Here. Mate ụma. Here. Mate ụma. Mani mmanụ mma. Here.
Investor Hazard.
Yeah, but you get